Ụdị omenala ise zuru Igbo niile ọnụ na oge eji eme ha. Ịma na abịa na steeti Enugu, o nwere ihe dị iche na omenala ha. O nweliri ihe ga-adị iche na ka ha si eme ihe na ka ndị steeti Anambra si eme. Mana o nwere omenala ise zuru Igbo niile ọnụ, ise m ga-akpọsatalụ gị ugbu a nakwa oge eji eme ha. Ya bụ ije olu otu ahụ ka ọ dị, ije ndịda otu ahụ ka ọ dị. Nke mbụ bụ iti mmọnwụ. Nke a bụ omenala zuru Igbo niile ọnụ. A na-eme ya n'emume iri ji, n'emume ekeresimesi, n'emume afọ ọhụụ, n'emume ọfala, mgbe oke mmadụ nwụrụ maọbụ mgbe onye nọ n'otu mmọnwụ nwụrụ n'obodo. Ọzọkwa bụ ikele ekele. Ịma na o nwere ndị amaghị na ekele anyị na-ekene bụ omenala ndị Igbo. Ekele bụ omenala ndị Igbo. Ekele so n'ihe eji wee mara ndị Igbo. O nweghị onye anaghị achọ ekene ma okenye ma nwata. Mana ọ bụ nwata na-ebu ụzọ tupu ekene. Okenye ewee bịa zachigha ya. Ya bụ ọ bụghị gị ka a na-ekene, ọ bụrụ gị nwa na-ekene ekene. Ndị Igbo na-akpụ ekene n'ọnụ mgbe ọbụla. A na-ekene ma n'ụtụtụ ma n'ehihie ma n'abalị ma n'uhuruchi. Ọzọ dịka ibe ya bụ iri ji maọbụ ịwa ji. Omenala zuru Igbo niile ọnụ. Emume iri ji ọhụụ bụ emume na-egosi ịdị mkpa ji dị na ndụ ọhaneze ndị Igbo. A na-eme ya na njedebe nke oge mmiri ozuzo na mbido ọnwa Ọgọst, ebe ụfọdụ obodo na-emekwa ya n'ọnwa Septemba. Nke anọ bụ alụmdi na nwunye. Ọ bụ omenala zuru Igbo niile ọnụ. Emume alụmdi na nwunye so n'ihe eji wee mara Igbo gbaa gburugburu. A na-emekarị ya n'ụbọchị na-adịghị ka ọ na-emegharịgharị ma na-abụkarị n'ụbọchị ezumike maọbụ izu ụka dịka Satọde maọbụ Sọnde. Nke ikpeazụ bụ ọmụgwọ. Cheta na m gwara gị ihe ise. Nke ikpeazụ bụ ọmụgwọ. Ọmụgwọ bụ ihe zuru Igbo niile ọnụ. Ihe dịbalụ gbogbo, ọ dị ọkpụ tọrọ ọkpụ, ọ labeghị. Na ndị ụka na-abata na-agbanwe ihe ndị ọzọ agbanwebeghị nke a. O zuru Igbo niile ọnụ. Oge eji ele ọmụgwọ bụ oge nwata nwaanyị mụrụ nwa ọhụụ. Nne ya ga-aga nọnyere ya ọnwa atọ iji nyere ya aka n'isi nri, ịsụ akwa, ịsa nwa ahụ na ihe ndị ọzọ gasịzi. Omenala ise zuru Igbo ọnụ ka m gụpụtara gị ugbu a. Ọ bụrụ na o nwere nke ịma, tinye na ngalaba ozi. Ka emesịa.